Ifeadigo, okosisi pulu no kofia. Ifeadigo, okosisi pulu no kofia. Ifeadigo, okosisi pulu no kofia. Igwe malebego, egwu na deli. Ogwe ga nje memma o. Kedu ndị mụjibụ ya? Ifeadigo age grade Oroma Etiti na New Delhi ọkwanye ka mụjibụ ya aye yabla egwu ka mụji nwe bịa onye mmụse dị abịago egwu ose dị abụ ka mmụsi bịa n'ime Oroma egwu ego m ji nwee bilio ụmụ Ifeadigo ogbenye ka m ji bịa Ifeadigo 8th grade Oroma Etiti na New Delhi ụmụ Ifeadigo ogbenye ka m ji bịa nne m okosisi pugo na namu onwe bulu ndị Ifeadigo ego m ji nwee bilio ego m ji eme mmụọ egwu na Delhi abịago egwu ego m ji eme mmụọ n'ụwa nụ ife onye ga-abụ ka ọ ga-abụ Ifonye gabu ko gabulu chiyanu Mosolu ndilo mosoro ndilonu Ifonye gabu ko gabu Umi Ifeadigo 8th grade Oroma Etiti na New Delhi Mamusi nuchisika Unada namba macham Unugulu koko sisi okosisi pulu no kofianu ogbenye ka mu na-ekwu mu nne mu aye Ifeadigo 8th grade Oroma Etiti na New Delhi egwu aka nje eme mmanwụ na mụ abịagokwa aye ayabala ebele ka mụ na-ekpelu ndị ọgbọ mụ ayoba ndụ nwe yoba ego ogbenye ka mụ na-ekwu Igwe mmali abịago egwu na Delhi abịago egwu ndị obodo mụ ogwe egwu ka mụ ji bịa Ifeadigo okosisi pulu no kofia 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 na mwekene Shema ndị Ifeadigo 8th grade Oroma Etiti na New Delhi n'odogwu atụnweze mọka nwasa na mege na-ego odogwu Igwe oti akpa meke na-eyi egwu na-adịla ekene ego gị n'ụwa nụ ochele mma na ọ ga-achịkwa ọzọ nwanne m aye atụnweze mma
ekene gogi na mwekene vice chairman Ifeadigo 8th grade Oroma Etiti na New Delhi Igbago and Igwe chief Igbachukwu Ogala nwụlọ obi salụsalụ na mwekene gi na mụchuru sisi wike una na ba macham tie ayabala Ifeadigo okozisi pulu no kofia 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 umutia ya kamu na jenuo kamu je kene nudugo jenu ejiko kwe the blessed CEO Papi Ifeadigo akane deli Ifeadigo akwa na muna nudeli dukwa ginaka o jenu ejiko kwe blessed CEO Papi Ifeadigo akane deli Ifeadigo ogwego ka muje kene yinu ego ka muje memma wonu wanu aye na mwekene Chode Obeche Financial Secretary Bolosman mwekene gi aisunu this week una na ba macham aye Ifeadigo okozisi pulu no kofia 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 Namekene no dogo Antonio Keke Tony jamekene yi Ego gamuji webilio Ojidega kasilike Ogwego gamuji memma unuwa Ayekene Azubike ejike mmadu CBN na mwekene gi na mwekene azubike akalusia nwannem Oba mwekene godogu Baba jisomu Osodi afo kamu neja Kamu jekene nodogu Egwolo buara Importa bi godogu Ogwegwe kamu jibili na mwekene godogu na mwekene nwanekwe meke Christian Ogwegwe kamu jibili ekogu Egwe kamu jememmo Salibe Ayekene chikelo obuara na mwekene gi aisigi jiswike ekene mu achana mu na lole oti bembem chola ti mekene gi dalo tie ayabala na mwekene ndubisi alazo Mr. Andy nwannem ego gamu ji nwebili n'ụwanụ Ogala nwere obi salụ Owe ego gamu ji bili o na mwekene n'odogwu
kana ogwe ka anyị ji nwe bili n'ụwa nụ egwe ka anyị ji eme mmanwụ aye India Malay egwe ka anyị bili Igwe nwali ekenego gị ice gị jisike daalụ azụbike ncho onye ọmasị ko nwanne m ọkọlọbịa ogwe egwe ga m ji bili n'ụwanụ egwe ga m ji eme mmanwụ n'ụwanụ egwe ka anyị ji bili o aye onye dịka siril anyị ekene gị daalụ basili nwa bụ nwanne anyị bụ ụlọ ji bịa kana ogwe egwe ka anyị ji bili oke osisi bugo na namu onwe bụlụ ndị Ifeadigo egwe ka m ji wee bili n'ụwa nọ Ifeadigo oke osisi bụlụ n'ọkọfịa Ifeadigo oke osisi bụlụ n'ọkọfịa Ifeadigo oke osisi bụlụ n'ọkọfịa amekene n'odogwu amechi akwọba iganja egwe ka m ji wee bili ọgwụ ife ego gị na-eme echenji na mmekene yi iganja nwanne m na mmekene nke si na ụdọbụ okwu ya eze na walimo yoyo mmekene gị eze na walimo yoyo mmekene gị dalụ ọ ga-na-eleli nke ya ọ na-enwe anwụle amalụ m na ntịsi egwu a na ị ga-enye m rubi ka lie yoyo mmanwụ ekene gị dalụnụ ogwe egwu ọmaga m ji bịa Ifeadigo oke osisi pụrụ n'ọkọfịa Ifeadigo oke osisi pụrụ n'ọkọfịa Ifeadigo oke osisi pụrụ n'ọkọfịa na m ekene n'odogwu nne m kasị obeche kalụsịa nwanne m ogwe egwu ego m ji bịa na m ekene Nnamdi Dom Blackman m ekene gị na m ekene Chibes Chibuko Peter bịa ife ego ka ị na-eme Chibuko Peter CBN na m ekene gị na m ekene Chude Okoye Busy Brain na m ekene gị anyị si gị jisikwa ike na m ekene n'odogwu Chuma nwasa Saka buli bubia Yirudi gana nyuma nko Sanko di modi na m ekene gị aye na m ekene Basil Okwuade Tonye buli bubia ogwe egwu ego m ji bili Papa Chinedu m ekene gị ụmụ Ifeadigo anyị nọ lianụ Ifeadigo oke osisi pụrụ n'ọkọfịa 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 ụmụdọra ka mụ na-eje ka mụ je kene n'odogwu na m ekene n'odogwu Ọfọma Benadi
akụ nwata odogwu akụ nwata bi Igwe mole kenego gị odogwu akwụkwọ ndị Ifeadigo mụdọra mmanwụ ife ezuloko na-eme n'enu ụwa anyị nọ akụ nwata nwanne m ogwe ego ka m ji bilie mmeta ka m na-ejezi ka m ji ekene n'odogwu ọfa Anthony Benchus mekene gị ọfa Anthony nwanne m Benchus bịazi ya ogwe egwu ka m ji bili egwu na-adịli ekene gị aye ọkọlọbịa kedu maka Monday Sky na mwekene unu daalụ tie Ifeadigo okosisi pụrụ n'ọkọfịa Ifeadigo okosisi pụrụ n'ọkọfịa Ifeadigo okosisi pụrụ n'ọkọfịa Ifeadigo okosisi pụrụ n'ọkọfịa Ifeadigo okosisi pụrụ n'ọkọfịa. Subscribe to Safety TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.